Hi everyone, I'm still your friend Oji Ndidiamaka Chinyere. Today we are going to talk about some of the Igbo names and their meaning. I've come to notice that we Igbos, we are very careful in giving our children names because names contribute a lot to the well-being and growth of a child. So we are very careful about it, and we also use the names of our children to glorify God, to appreciate the gift of them in our life, to say, "God, we appreciate you, we thank you." We glorify God with the names of our children. So name goes a very long way in the life of a child. Just like in the Bible, Jabez, which means a son of pain. The Bible said when Jabez was growing, he passed through a lot. He went through sufferings. He passed through a lot that he had to cry to God to change his name. And when God came through for him, things started working out for him. So join me so that you will hear some of these Igbo names and their meaning. Ndewonu Igbo ndị ọma m ji eme ọnụ. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oji Ndidiamaka Chinyere. N'ụbọchị nke taa, abịara m ka m kwuo maka aha ndị Igbo na-agụ maọbụ na-aba ụmụaka ha ma ha mụọ ha. Achọpụtara m na anyị bụ ndị Igbo na-asa anya na mmiri, anyị na-enelu anya ala welu aba ụmụaka aha, maka na aha a bara nwatakịrị na-achọje ya. A sị na aha onye na-achọje ya. Aha dị ezigbote mkpa na ndụ nwatakịrị. Ile anya n'Akwụkwọ Nsọ, nwatakịrị a bara Jebez n'Akwụkwọ Nsọ, ayi nwatakịrị a ji nkata wee kuru ahụhụ ka ọ na-etonite, wee tagide ahụhụ, tagide ahụhụ, takata ahụhụ, taa ahụhụ na ọ mazi ihe ọ ya eme. Mana mgbe o bejelu Chineke akwa, sị Chineke ya biko gbanwere ya aha, mgbe Chineke bịara gbanwere ya aha, ihe wee bido gawara ya nke ọma. Ya mere na ndị Igbo na-esikwa n'aha ha na-aba ụmụaka ha were enye Chineke ekene, were asị Chukwu daalụ n'ihe ọma ị na-emere anyị. Ha na-esi n'aha aja chi ha mma. N'ụbọchị nke taa, nke mbụ n'ụbọchị nke taa ga-abụ aha ndị Igbo kpọrọ Chimaobim. Chimaobim in English is "God knows my heart's desire." God knows my heart's desire. Chimaobim. The second one will be my name, Chinyere. Chinyerem, "God gave me" in English. Chinyerem in English is "God gave me." The third one will be Chukwu Nonso. In English, Chukwu Nonso means "God is always close to me." God is always close to me or God is close to me. Chukwu Nonso. The fourth one will be Onyedika Chukwu. Onyedika Chukwu. Onyedika Chukwu in English is "There is no one like God." There is no one like God. Onyedika Chukwu. The third one will be, the fifth one will be Oluebube Chukwu. Oluebube Chukwu. In English, Oluebube Chukwu means "God's miracle work." God's miracle work. Oluebube Chukwu. God's miracle work. The sixth one will be Ngozi Chukwu. Ngozi Chukwu. Ngozi Chukwu means "God's blessing." God's blessing. The eighth one, if I'm not mistaken, the eighth one will be Onyinye Chi. Onyinye Chukwu. Onyinye Chukwu. Onyinye Chukwu simply means "God's gift." God's gift. Onyinye Chukwu. Another one will be Oge Chukwu. Oge Chukwu. Oge Chukwu. Oge Chukwu in English is "God's time." God's time. Oge Chukwu. God's time. The next will be Chukwuebuka. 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 God is big. God is big. Chukwuebuka. God is big. The last one will be Chidiebere. Chidiebere. Chidiebere means God is merciful. God is merciful. Chidiebere. God is merciful. Ndewonu, Igbo ndị ọma m ji eme ọnụ. Anyị ga-apịachi ya ebe a n'ụbọchị nke taa. Dịka anyị na-aga, aka m ga-ewetakwuru unu aha ọzọ, aha ndị ọzọ, ndị ụfọdụ fọdụrụnụ. Biko, unu echefukwana ịgbanyere m isi aka, ịtụsara m ozi a, ijekwu na ihe nke oyibo ndị oyibo kpọrọ YouTube, ijekwa ebe ahụ ịgbanyelu m isi aka, kụtụkwalụ m nwa mgbịlịmgba nọ n'akụkụ ya, kụọlụ m mgbịlịmgba ahụ ka ị wee na-amata mgbe ọbụla o nwere ihe m kwuru wejekwa ebe ahụ. Igbo ndị ọma, asụsụ Igbo dị ụtọ, asụsụ Igbo ga-adị. Igbo niile bụ ofu. Sonyerenụ m, bikonu, gbasaranụ m ozi a. Ndewonu.